this should I call it split identity, as in Emahebe Chwache, you know, so you are in with a big just balance, the focus, you know, one of our brothers like that, talk when you work anywhere, yeah, no, so when I'm going to star, I'm going to star. Then when a church or Gaboma Ghana, star ma, that's Yachawa, she no qua. Want him to get to go to church or Mune. We lay church or Shim but in a church, you know, you ma balicani. Now, no, you ma balicani. I think at a point in your life, you will like to make it. You also at that point in your life, you are not each other. What it will take, you know what? Except when the training you got from your family, from your background, from your father, from your mother, the training, that is the only thing that can prevent you from becoming onye Yahoo. Only 419. So you say no 1 a.m. can you jaga church and say no 1 a.m. only no tungeshi etetekwe by that time. I say mama na need to me worry. The him dream will just me him on na odu hana that 1 a.m. No when he hug abam geku na 1 a.m. ebe ozo m ga-enwetezi onwe m na church ma she no kwa no ja abatokwa m na hu. That no problem. Many people are there. Many people are there. All these big men in Imo State here, they belong to that church. Imagine. I'm telling you. Mashingwanune. Ole show na wono. Iye. Ole show wa wono. Ge ba shimu nchere nkulo da ma boloso. Ma boloso nkulo da na ba gboke speed. Nshengwanu. Ole mbo na wono. Ana mi na gota. Ye gba ni ko la ko di shi chere mbo se. O de shi so yeah, they say okay, you get back to me. But phone aputabe, phone aputabe. So yeah, they you me che home ya che na See, when this guy will be on come with 2 weeks, 3 weeks. I never see her 1 month. Maybe I lose with interest. One day, my jam on a junction. So no let when he make no more in here. When on our way she will move to fact, Odronia on our baggy church on aga, you could believe her. On our way she will move to air condition. In him now, but where we go. When the white horse na chimpan chain or him by that time. So Ebony when he should move to Nabamutu when air condition on our baggy church here. Now we try here from so jam on a junction. See, we have fun, okay. I say no so one batana moto ma bata. Yashim ni hemere no one na before mother have a church in Hage where here. Bago di doing this church. She like when only you to APR the church. You know. So now we up Abraham. Abraham. The only shasi apokula ha ngozo. I'm telling you. Mbokoro chino soba. Only shasi apokula ha nga again. No nya bia here na o ga-emebiri ha church. No hemere na problem kamgbe sho gobe kwenu no hemere. Ye na do jisigi. Ere na do ji. Maka so pa nga ha na hiri na agasa. Church agasa. Si abuto do take sha pa ha na church na agasa. Ole onwere nwanna dị gara aga ahụ gba ha na onwere any possible mba. Na before abia church ahụ na ga-ebu ụzọ confirm who you are them. Then ọrụ na confirm spirit gi wuru spirit the church ga anabata. Ashege biama. Mana spirit guru spirit church na aga ha anabata. Spirit ga-emebiri ha ihe anaghị anabata onye rekpa. Ye we mention about e po na apa na atanwe because ime onye nwo because obona gishi from the same place. And again na ga-ebere Igbo gị ka ha bere Igbo gị nga. Igbe m akpụ omi n'aka. O lesere afọ, you know. God. See e ka ọ bụ gịnị kwado gị. Abraham church here maybe Abraham church ha dokasha Abraham ebelebe hu ga ebushi ale Abraham ike owochi no so ba onwere ihe ọzọ bara reference abadi ya onwe nothing ma afọ ke overseer hey Chileke God amami na lota changwa Chileke Chukwu okike abịa ma kage ma wonu ihe mere ya kpo aha me na church ha lakashia amami na lota but owu mgbe ihe nozile eme na ima gibe eto brain ga na asha gi na enwe experiences gi na aghọta
gị na-aghọta that yes o eziokwu na nwere ike deny gị ihe mgbe ahụ but ị gaghị aghọta because anyị niile wụ mmadụ yes but o nwere ndị bịara on a special mission. O nwere one guy onye ihe agba. There was a time o nwere agwa ọkpara one radio station m na-eme program akpa ahịa akpọrọ m ahịa na redio kpa ahịa chi ndị village ahụ one hill bọcha ahụ si onye dị otu a dụọ na ya aka na ntị lekwa agwa ọkpara ya mee ya ọdọ ọwụ sọsọ ọzọ ịkpọ ya aha ya na redio anyị ga-abịazi fesika the guy ya na-abalị a ga-edili witiri ndị ọ na-agba ka ọ na-agba gbagaghị m ya n'ihu nwune the guy ya bụ ụzọ gaa Kalaba were aha m gaa na awọ ndidi ọwụ na Kalaba njiji jiri na ndụ m bụ ụzọ gaa na nke Kalaba na-eke Kalaba asị ya meka inobiri na nem ihe ekeno ya kpọtakwala ya eje bini onye ka ebina si na aha ọ kpọrọ nga na I'm telling you na aha ọ wụzi ka ọ chọrọ ịga na Kogi ka mpe ya nwụrụ anwụ fụtara si ya na ọ gaghị ayọ. I'm telling you nna ya olekwena ozugbo o jikwazi ya many years later ka ọ bịasịrị na confess si Chineke gị dọpụrụ ya ma ị na-enwu I'm telling you si m lekwe of course na spirit agaghị ekwe n'ihe until ya confess ya amami na ebe so olee ihe mpụ gị na mgbede ihe m na-ekwu wee bụrụ gị hụ ndị dị genuine na ị ga-ama arịkpa ama maka ndị ghọrị gị na anyị enwere a lot of ndị scammers na social media ma ndị visa na ndị siga ya na eme adọbụla ego ma ndị siga na eme marketing na gene disi ole ya cyber ole ha crypto o nwere nke bịara na mgbede na ọfịs shem na o nwere ego ashị ya kwụọ na crypto pocket ole ihe nọ na-akpọ orie wallet na o nwere ego kwesịrị iti and ego ahụ na ọ kwụọ ya na bigdo market wa na-aga na-enye at least everyday 30k si ego lekwenu ka ashị gị weta ihe ya si o webe 300,000 naira isi a chere oke m nwere 300,000 naira na-agba enye gị ga-eje tinye na crypto that's ngwefụta m grọm 300,000 ma enye gị ga-eje tinye na crypto ahụ ole head office ha ndị ahụ na-enye gị advice head office ha ọ sị na ihe online something si anyị ka na-emetọkwa ihe online something now o nwere onye nke adara agịga na visa ashị hụ abịa na ndị mmadụ ga-emeghe visa ka emeghe at the end of the day otu awụla echi onye ọbụla sapekwa anya at this onye ọbụla thank you very much cathedral na ya ebe ọbụla enwere cathedral bishop na ya ịghọta mmiri arịa ama ndị ebe ọ dị ma tupu anyị aga n'ihu o nwere otu onye anyị na ya na-eso eme ihe onyonyo na Nollywood bụ Ọdịra Nwobu bụ onye gara South Africa ya wụrụ na ọ gara South Africa na ndụ mana n'ozu ka a ga-ebulata ya n'ihi na anyị aghọtachabe ihe a si gburu ya na-asị na BP na blood pressure ya bịara arịa na South Africa ya anwụọ. Ihe na-ewute m n'ọnwụ ya wụ ndị ọkpọrọ ndị enyi ya mege vidio ndị ọkpọrọ ndị enyi ya something that you cannot do mgbe mmadụ dị ndụ ya nwụọ gị mewe ya gị senye vidio nke ọ nọ na bed nke ọ nwụrụ anwụ mewe vidio ọ bụrụ na ị mechetụrụ nwa n'ike ya ebe n'ike nwere otu n'ike ya chere ọ bụrụ na ị mechetụrụ ya at least mechete ya nụ kwele ugwu ahụ the last ugwu ị ga-akwele onye nwụrụ anwụ gị shira ihe niile nọrọ nga ahụ na-eti odere otu aka esiri la dimkpa na even voice ha ji ekwu ego amaghị na ha they are mocking him. Amaghị na aghọta ndị a na-eme vidio onye nwụrụ anwụ gị when you look at the voice ọ bụrụ dị na voice ha dị mournful o nwere ihe wụ na ha na-eri uju n'ime olu ha ji ekwu ya they are not sympathetic at all. They just want to make money from Facebook to be the first people to post it. You know, onye nwa anwụ
family adịghị da awe nwaanyị adịghị da awe gị bido post me nwaanyị emepezi Facebook hụzi ya na di ya nwụrụ na South Africa ị nweghị the courtesy of calling the woman first si ya biko lekwelekwe ihe mere di gị pịam ime ni announce. Some people ihe a na-arụ na Facebook wụ news breakers ka ha break the news breaking pịam ọ gwụla ka ha hụ ya na wọlụ ha ka ahụ ya na peji ha ga ha chụgo ego Mark Zuckerberg Mark Zuckerberg ego Mark Zuburu but I didn't know they will you know, so before you know it, when you know when you keep posting, okay, if you're a 2 minutes man, just manage it like that. If you're a 1 minute man, manage it like that. And I want to na club, what is a club? I want to biahaba drug. The only can satisfy one. Na o jikwe nwa o jikwe ka o ike ka nwaanyị si yes na ọ na-agbalị ana m agwa ụmụnne anyị nke ahụ hụdokwu but personally ana m ekwe mgbe ọbụla na-ekwuchi ike nwune ihe ahụhụ competition a na-eji ya ama aka ịghọtago a na-eji ya ama aka gị na mmemme nwaanyị ahụ ọpụ ha ya n'ọnụ nke ọsịsọ fasta si ya Amadioha mawa anya oya rituo chire pegola edile gị haka ndị village edile gị bịa gbuo m elekwenu nke ọsụsọ gịnị ola go ana m nọta gị ka hụ dị mkpa mmadụ especially ndị ke agadi nwoke ndị je kpọrọ ụmụaka ntakịrị ndị you know most of them Chineke emetụla ebere ụmụ nwoke amatawala ihe anụwo ha nwụchi ugbu na hotel before you know it agadi nwoke 60 something 70 something ya chụrụ ụmụaka abụọ ihe mere na injin support ga ka onye kpọrọ last time si biko na 70 something years na chụkwuru mana ọchịkwa onye nọ 60 something okwughị ha ụmụaka onye nọ 60 something does not mean that ọ ga-awere and o kwuru na ọ chọghị onye ga-abịa ịmụ nwa ọzọ but ha kwuru okwu o nwere reason okwu achọghị ya ikokwe ya nwe ndị ike nọ n'ụlọ ike agwụla ọ chọrọ onye nke ọzọ na-ahụbeghị onye ji ya aka onye nọ 60 something enweghị eji aka ọ bụ na-agbalị ya ka m na-ekwu no but ihe anyị na-ekwu uwo gị kpọrọ age gị 70 something gị kpọrọ onye 65 amami na aghọta 80 something gị kpọrọ onye 75 gị dị 90 years iwu nwoke na ị chọrọ ihe dị mkpa gị jee chọọ nwaanyị dị 85 gị na egwu domie nga ahụ no ama m ji ekwu ya no ịdị 35 years chọrọ onye dị 25 onye ni onye ga-elibe mba on the part of him on the part of egwu mgbashirikọ gị chọrọ onye ịdị 70 chọrọ onye 65 years even onye ga na-achị gị ozukwule chọrọ ụmụaka ndị ị ga-anwụ n'elu ya amami na-agọta ebe anyị na-eje gịnị ka anyị na-ekwu na mgbede wee bụrụ kpọmkwem na-agbanyeghị otu ihe siri dị ka nwoke ịwụ biko leta ahụike gị anya na-echeki BP gị ọ dị very very important gị gụrụgụrụ gị cheki BP gị gị hapụkwana ị na-aṅụ oke alcohol because alcohol dị trigger gacha BP amami na nghọta ka ọ hapụ ewu na ịṅụga alcohol na ahakwa na dị ọda egwu mgbashirikọ ebelebe egbuo and as a man even as we are doing it ị kwesịrị na monitor your health ị kwesịrị na monitor ya onwe ka obi shi kụwa gị kpikin nwune reha biko arịrọ ka m na-arịọ ime mmekwe nga ahụ ka nwa hapụ ịchịwa gị ọchị ka nwa hapụ ịchịwa gị ọchị nwa ga-achị gị ọchị ọ ga-eji akọ gị ọnụ gị nwụọ ịnwụọla nwatakịrị ahapụkwa gị chọrọ onye ọzọ ka ọ na-apụ nga ahụ ọ ga-ahụ onye ga-anara ya nọmba from that same place o shiri pụọ ebidokwe nga ahụ onye ahụ akpọrọkwa ya that period ọkọbedi ya n'ahụ nke o mere ya akpọrọkwa ya muvuo onye nwụrụ anwụọla life goes on protect your life watch out for those triggers of your health ihe ndị na-enye gị nsogbu na ndụ
ịnọkọta onwe otu ahụ siri mee gị gaa hospital cheki esi dọkịta biko cheki onye every family kwesịrị inwe family doctor. Every family kwesịrị inwe family doctor. Ya nwe otu oshere unu aga dọkịta biko nwe otu oshere echeke dịka nwoke ewu o nwere nke dọkịta kwesịrị ịgwa gị personally gị si adọkụle kpele nwere otu ihe si emegezi na aghọtahụ m ya nwaanyị ga-ene ide ha ịma amami na aghọta enwere enyi m nwoke dịtenu bịara bịa nyere nsogbu rụọ ọrụ mba bilie mba ya sị m na lekwa ihe mege no show nweghị medical family doctor ọchị na ọ na-eme ihere ịgwa dọkịta ụdịrị ya dọkịta ka ị na-emere ihere ya ka m na-ekwu dọkịta gị ka ihe ọ na-emere ihe igbe ya lekwe ị chọrọ ịgawa another doctor. This is a doctor that knows your history, your health history, so go and tell him. Chineke mebere ya aga pịam ịghọta gị ihe niile adị mma abịa chọpụta na stress and anxiety. Yes, anxiety gba ụlọ ọ nọ na-eche ya kere ụmụaka nke ole ha ga-eme those things ji egbu nwoke very very important. So biko arịọ ka anyị na-arịọ ọkwa n'onwe ihe mere m na-epost wele like that na social media unless for information, maybe ebe ihe ahụ mere onwe onye like enwe accident na Kwara now ma nwa accident na Lagos, you can post it see biko ọ bụ na onye gị pụrụ mgbe dị otu alekwa ebe accident a mere ọ na Oshodi ọ na Iligbeju ọ na azụlọ MC lecturer ha ụmụ ihe ndị ahụ amami na aghọta so anyị na-ekwu mana ọ bụrụ ihe gbasara ọnwụ mmadụ biko arịrọ ka anyị na-arị unu echiwere otu hụ epost ya ọrịhụ mma. Oh, we go manage. Welcome to Igbo Supermarket. Igbo Supermarket. High quality, they loyal to local price. Igbo Supermarket. Okay, easy getting over there. Like a Get More Retail Stores Limited, but over Get More. All I have is all quality. No able that talk. Me only be home weekend cosmetics, electronics, furniture. Get more, but I'm not exist. Get more than can see simple first neighbor, but I'm wire. But I need the Canada echo. But I need get more. He get with the name. Ebana Tatona, Moto Jaton, the Manodica, get more with 5-star unisex salon. Now get more high quality production at loyal to low price. From Monday to Sunday, get more and the to one man. Get more. Gas Jirapa. Get more. Plot 8387 Nazi Industrial Layout. Or 080-666-79729 or 070-444-25056. Get More Supermarket in Open, na kilometer 3 FCC Road, opposite Mountain of Fire Church. Gemepe na abalị 22 nke ọnwa 22nd November 2025. Ihe ọ bụla so na Get More. Oh dear. Subrile, epic dirty December party of the year, post millennial party. On December 2025, Open, no Gigo on Coast 90.3 FM over Obuhana 5 p.m. Tuturombe Mamaka Obanana, what you will go Gawa, no toll issue, Toya, Milligina, and the finest DJ, karaoke, food, dancing, photo, the next day, Bobotibo, Odusukula, Milena Vansu, all issue, Toya, 5,000 naira, Misurani, Oyendo, Ebu Bashreko, already to a standard, the Calico vendor, grill vendor, small top vendor, bullet vendor, shower vendor, suya vendor, Nani Higen, Mabo 0706 5249878, Mabo 091. Yeah, we're back with the ticket in that. Millennial Party. Oh, women, and you know, Bashreko, Cafo, and you And we are back.
ọ dị mma. Anyị na-ekwuchikwu ya ike. Amaghị m ihe ka na-eche ịbịa gbara tiketi nke gị. Eziokwu nwere ndị kpọrọ m nọ nso nkwa anyị chọrọ ịgba tiketi agwala m unu ebe unu ga-abịa ịgbara tiketi. Ọ bụrụ na ị chọrọ ịbịa n'ọfisi m personally, bịa n'ọfisi m. Eji m tiketi agagharịga. Ebu m ya ka m ga izu ọgụ bụ ọgụ. Ebu m tiketi ka m ga izu ọgụ bụ ọgụ agagharịga. Ebe ọbụla ị hụrụ m n'ala Owerri Jos nọ nso nkwa gba ịga m tiketi, aga m agba gị tiketi. Ebe ọbụla ị hụrụ m nso nkwa gbe m tiketi m ji abịa Millennial Party ndị Toast FM, aga m agba gị tiketi. Ebu m ya agagharịga. Ọnọ m n'akpa everywhere hụrụ m Jos nso nkwa ị chọrọ tiketi Jos nye m 5,000 naira ma enye gị m abịa ka gị ofu tiketi gị were ịchọkwa na ịgbara maka ya family gị gbarakwa maka ị nwere family tiketi ebe mụ na gị akpa nke ahụ ka gị na nwaanyị gị mụ na gị akpa ya amaghị na-agọta ebe anyị na-eje. So ebe ọbụla ị hụrụ m nso nkwa biko nye m tiketi eji m ego nga achọrọ m ime transfer, anyị enye gị akaụntụ gị mee transfer gị were tiketi gị. Adịghị ama ma ọ bụrụ na ị nọ nso na mangrove ebe a na-eri na-aṅụ outlet mangrove niile na nke Aladimma New Owerri ma ebe Poli Hospital Road ma World Bank, ebe ndị a niile a ga-enweta tiketi Millennial Party anyị kpọmkwem 30 December ka ọ ga-akpọtụ. Naanị ihe ị ga-eme bụ kpọgodo anyị n'akara ekwentị anụnwa 0706 524 9878. Ọzọ 0706 524 9878. Ọ bụrụ na nke ahụ agaghị ngwa kpọọ nke a 0912 721 3745 ka mkpọgharịa ya 0912 721 3745 maka ndị chọrọ ịhụ nọ nso nkwa live and direct that day. Ihe ewe opportunity gị ịbịa ka mụ na gị kwela aka ka ị nwee handshake maka na aka m dị very soft. MC lecturer ọ ya ka m na-ekwu ọ dependụrụ ụdịrị mmakụ ọwụ. Mmakụ na-enwe nwere 60 degrees mmakụ. Mmakụ ọmara ahụ ọkwa ya. Onye ọbụla aka ọbụla ị chọrọ ikwe m on the 13th you are allowed. Mmakụ ọbụla ị chọrọ ịmakụ m on the 13th you are allowed, but you cannot makụ ọmụ without ticket. Oh yes. Now without ticket no mmakụ, without ticket no onye nara aka. Even ị gaghị ahụ dị m. Aga m ahụ Fada Christmas echi. Ya ma ekpuchi ihu m ị gaghị ahụ m. You will not see me unless we ji ticket ya wụ na ịhụ m na-aghọta ebe anyị na-eje. So gbagara bịawa ugbu a n'ụlọ ọrụ anyị ebe a, ma ọ bụ n'akara ekwentị ndị ahụ anyị kpọrọ, just were tiketi gị. Obere ego, come and have fun with us, come and laugh and relax. Nigeria eshiela ike. Anyị agaghị awụrụ ogbenye wụrụ amosu. Maka ihe a na-agwa ndị mmadụ ọ na-adị ma mmadụ na-eti ire ogbenye obi mana problem a na-agwụ atọ ya kpatara ịlụkọta mgbe ụfọdụ ebe a na-eme ihe dị otu a gị gapụ jelere anya BP ga-alatuo, anxiety ala gị chịrịta ọchị gbagara akwara ọnụ nga gbagashịcha. It's very very important. So biko ihe anyị na-arịọ ndị mmadụ ụbọchị ezi ahụ ọ bụrụ na problem nọ n'ụlọ gị karịa ngwa hapụ problem gị nọ n'ụlọ bịawa na Toast FM 90.3 bịawa n'ụlọ ọrụ anyị ebe a. Ma ị ga-agba tiketi ị ga-agba tiketi then ndị niile nwere ndị ma nkwobi eme, ndị ma abacha agwọ, ndị nwere pami, ndị ma grill eme, ụmụ egbujasị ụmụ azụ na ụmụ ihe ndị ri aṅa, ma ndị ma barbecue ọkwa BBQ kwa barbecue ndị ma barbecue eme. If you know you can do this thing, ma shawarma, come and get a stand anyị very cheap stand and ị ga-ere gwogo, especially onye shawarma now bịa zụrụ stand now that day. Shawarma ọkwa 35 now. Okay, nwere shawarma 4,000 naira. 4,000 naira shawarma. Gị mejie ya ma ganishie ihe. Crowd ga-abịa nga that day ga-ere gwogo.
wụrụ onye barbecue kwa ndị barbecue now is about 15,000 naira now. Enwere barbecue because ya nwa baby no ya nwa baby ụmụ nwaanyị na-ata barbecue ụmụ nwaanyị na-ata ya na ụmụ nwoke anya ya na-ata ụdịrị ihe ndị ihe ebe m ga-afọkus wee abacha with pami ebe m ga-afọkus on 13th. The other side meze professional for anyị atala so gịnị ka anyị na-ekwu 13th December kpọmkwem n'ụlọ ọrụ Toast FM ebe a ka ọ ga-akpọtụ. Ọ bụrụ na ị chọrọ stand kpọọ nọmba anụnwa 0706 524 9878 maọbụ ịkpọọ 0912 721 3745. Oge adịrọkwa oge adịrọ motu ọ dị mma. Ohere ị ga-eji kpọbata anyị ugbu a n'oge ihe omume maka ọmụma arahụ pete bụ nke na-abịara gị naanị na Toast 90.3 FM Owerri. Ngwa kpọọ na anyị ugbu a ma ọ bụrụ na ị bụ nwoke na-achọ nwaanyị ị ga-alụ. Kpọọ anyị ma ọ bụrụ na ị bụ nwaanyị na-achọ di ga-alụ gịnị. Ịkpọ anyị ịgwa anyị ihe na-arụ, gwa anyị afọ ole dị, gwakwa na onye ụdịrị nwaanyị ị chọrọ, gwa anyị ụdịrị nwoke ị chọrọ. Anyị na-atụ anya kpọmkwem na onye ọbụla ga-akpọbata n'ihe omume a na ọ ga-adị very very serious maka na ihe omume anyị abụghị ihe omume ụmụaka. Ihe mature show for mature mind, from mature mind. Ihe awụ ihe omume nye 18 years la akpọ nwa 80 years gịnị ka ị na-eme n'ihe gbasara love. What do you know about love? Nwa 90 years gịnị ka ị ma about love? Even nwa 20 years sef aga m ajụ gị ajụjụ what do you know about love? Ama m na aghọta ebe m na-eje. So ihe ewu mature program for ndị from 30 gbadala 35 40 45 60 65 70 75 80 85 90 95 100 105 no, but only a man of the 100 years can still fall in love. You know that? That is allowed. But one in the 100 years cannot fall in love again. But we are always there. Anytime in point in time you call us, we are there. We are there for you. That is my fault. So Chileke Keshiranyama and Wamozo Pamoke Kamgao. No Wamozo, I will be a man. When there's a child, okay, Tabulo, no wheels I get how wine. Get your wine, more than when no one else Agama, so because abroad in ebe ahụ na ịchọrọ ịkpọbata naanị ihe ga-eme bụ ịkpọ anyị kpọmkwem na 091 100 90002 091 100 90002 ka anyị mara kpọmkwem ihe ahụ ị chọrọ na mgbede anụ nwa mgbede ọma o. Nwunye kedu? Ya. Okay. Ticket. Ọ na ya. Mba ọ ga-adị available. Ị ga-agbara ticket gị that day. Mba ticket nọ ya. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Ọ bụ na ime eme.
Yes, nwanne anyị nwaanyị chụkwara ezigbo achụchụ. Onye ọbụla chọkwara that day gbara tiketi day. Ọ ga-abịalite n'oge ka o nwee ike gbara tiketi n'oge. Ọ dị very very important. Mgbede ọma. Onye abụọ nọ na redio nọ. Onye ajọ ọsọ onye ọchị iri keke onye akwụkwọ onye ara. Onye mgbede ọma pụọ na redio gị. Kedu? Of course, tiketi nọ. Ngwanụ ọ dị mma nwanne m gbalịa bịa anyị ga-adịkwa interested ịhụ gị. Mana ọ na-adị mma ndị Igbo na-asị eme ngwa ngwa emeghara ọdachi. Nsogbu anọ abịakwa that day ọ ga-anọkwa no problem. Gị kpọọ anyị iwere tiketi ịbịakwa na-abịa that day gị were tiketi gị. Mgbede ọma ebe ahụ nọ. Nwunye Lotere. Okay. Okay. Ngwano, iwe widow, ka iwe divorcee, ka iwe a single mother. Sorry, ka iwe. Okay, single mother. Ngwano, ege nya ole nwoke ị chọrọ ọ ga na-arụ ọrụ. Nye na anyị nọmba gị. Ya, nye anyị nọmba. 080 23 8086 70, right? Yeah. Watch your 23 8086 Okay. Ọ dị mma, email nọ na? Biko o nwekwara nwanne anyị nwaanyị dị 55 years. Ọ chọkwara di. Ọ bịara n'ọfịs n'ụtụtụ a si nchetakwa mee ya announce. Biko ọ bụrụ na iwu nwoke ọ sị na ọ gaghị like second wife. Ọ chọrọ second wife mana ọ dị 55 years ọ chọrọ second wife. Ọ sị in case maybe a divorcee ma onye nwaanyị ya nwụrụ anwụ. But nke second wife ya bịa nya na nwaanyị ọzọ azụma dị ma na azụma ya like ihe. Biko But you want it. But don't want you like it to Panaya. I got to go one. No. Make the research now. Who go fall in love with the man? We go just marry him. No be say they love us. Who go fall in love with? Who go fall in love with the man when he 100 years? It go be woman when they 95. Imam. Woman when they 95 now. Yes. Okay. No your choice. It's 55. Only 55. Not your 55, 65. Wait now. I can't do okay. Ọ dị mma ka anyị gakwa n'ihu. Mgbede ọma o. Nwunye kedu? Aha gị anyị dị mma nna m aha gị ebe isi akpọ. Uche ka ebe isi akpọ anyị. Ọ dị mma Uche ị dị afọ ole? Okay, 48 years. Ọ dị mma. Kedu ihe ị na-arụ? I'm a businessman. Okay, businessman. Kedu ụdịrị nwaanyị ị chọrọ? Achọrọ nwaanyị na 28. Ị dị 48, ị chọrọ onye dị? And 35. 28 to 35 years. Okay, 28 to 35 years. Yes, sir. Ọ ga na-arụ ọrụ ka ọ just nwa school ma onye ka nọ school ma onye... Okay, onye gụrụ nọọsụ, onye nọọsụ.
Yes. Nọọsụ Eliza ka ọ nọọsụ. Onye gara nursing school, onwe ihe nursing school. Ka ị chọrọ auxiliary nurse. Can be manageable. Ngwa kpọọ phone number gị nụ. Okay. 070 377 55515, right? What? 55515. Watch I also. 070 377 55515. Okay. Ọ dị mma nwanne m nwoke ime na maka ịkpọbata ya nọ na. Okay, sir. Ọ dị mma nwanne m ndewo. Ọ dị mma echetakwa kpọmkwem na ọka bụ n'oge ihe omume anyị maka ụmụ mara ahụ pete bụ nke na-abịara gị naanị na Toast 90.3 FM Owerri. Kpọọ anyị ka anyị mara kpọmkwem otu Chineke ga-esi nyere gị aka na mgbede ọma o. Hello? Kedu? Hello, good evening. Nne kedu? I'm the man at church. Yes, ị na-achọ di? Ngwa na ịdị afọ ole? Ịdị afọ ole? 32 years. 32. You say 32? Ọnọ nga ahụ ewo ikuku akụfụla ya. Biko kpọghachi anyị kpọmkwem ka anyị mara anyị ga-esi nyere gị aka na mgbede a. Ọ ga-awụ single mother na hụ. Ọ wee mawo anyị na-achọ ajụjụ ka ọ ma nọ single mother. Ọ mụọla nwa na hụ. So any day. Ọnwụ ya. The spirit told me. Mgbede ọma ebe ahụ nọ. Anụ ya? Ọ dị maka ha akụfụ. Biko ama m ọtụtụ ndị mmadụ na-achọ a na-aja ama aja. Biko jọs were n'ụwa ya ọnụ. Mgbede ọma ebe ahụ nọ. Nwune. Kedu? Anyị nọkwa ya. Ọ dị mma Jonathan. Jonathan ịdị afọ ole? 48. Ị na-arụ gịnị? Welder. Ok, onye aka ọrụ. Ọ dị mma. Ka o dịrị nwaanyị chọrọ? Ok. Ole dịrị ọrụ ọbụla? Ọrụ ọbụla? Nursing or any government work. Ọ dị mma. Ngwa kpọọ akara ekwentị gị o. 090 34 61 6007. Warrior ọzọ. 34 61. Okay. 6007. Okay. Ọ dị mma nwanne m nwoke si enye ogugu mbisi meele nọ maka ịkpọbata na mgbede anụnwa. Ọ dị mma chetakwa kpọmkwem na ọka bụ n'oge ihe omume anyị maka ụmụ mara ahụ pete bụ nke na-abịara gị naanị na Toast 90.3 FM Owerri. Mgbede ọma ebe ahụ nọ. Nwanne kedu? Nwunye parapara. Anọkwa m ya. Otegwele ịma m? Mba esi m long time. Ịma m? Okay, na-anụ m na redio. Okay, chai, ọ dị mma. Okay, chai, ọ dị mma. Aha gị kwanụ? Imeela o? Aha gị? Ma o nwere adreesị wụ na redio steshọn anyị na Toast FM nga. Toast FM nọ nso ebe a si bi. Akwụma ebe Central Bank nọ ebe Port Harcourt Road. Akwụma ya? N'azụ ọkwa n'ihu o n'azụ ya ebe ahụ ka anyị nọ. Imeela o? Ọ dị mma nwanne. Ọ nwere ajụjụ ọ chọrọ ịjụ. Ya bịazie mbọsị ya. Ọ dị mma. Mgbede ọma. Ọ n'ebe ahụ? Evelyn, aha gị na ebe isi akpa anyị? Ọ dị mma. Ke ha ga-emere gị na mgbede ahụ?
ị chọrọ dị kwuchite n'okwu ike na onye na-achọ dị ekwuchi okwu ike ka anyị chọrọ gị dị ọchị dị romantik ọ dị mma. Chinasa ọ dị mma. Chinasa ị dị afọ ole? 35. Okay, ị mụọla nwa? Okay, ị mụọla nwa. Ụmụ ole? Abụọ. Ya single mother. Onwe ihe ị na-arụ? Ị na-arụ na poli. Ọ dị mma, ọ dị mma. Ngwa na ole ụdịrị nwoke ị chọrọ? Be serious. 45, 48 ọ dị mma. Ọ naanị nwoke dị serious ka ọ na nwoke nwere ihe ọ na-arụ nụ. So that's ọ dị mma nne m. Ngwa kpọọ nọmba gị nụ. 070 07036 9608. Ọ dị mma. Okay. Ọ dị mma Chinasa imere nụ na imeela maka ịkpọbata na ihe omume. Ọ dị mma ebe a ka anyị ga-apịkọta ya kpamkpam bụ ihe omume anyị maka ọmụmụ arahụ pete bụ nke bịara gị kpọmkwem na Toast 90.3 FM Owerri. MC lecturer tupu anyị apịakọ ya. Ana m eji ohere na-ekele Igbo Igbo na-ekelekwe ndị gara anyị ntị na Toast 90.3 FM Owerri maka maka ọma ahụ nke na-abịara gị na Wednesday. Once nkeji enwere ndị chekwa n'Igbo nkeji iri na ise ga elekere isii meji ohere na-ekele n'ụzọ pụrụ iche na-asụ ụlọ mbọsị nta kacha na were nche aka mbụ ihe mgbede dịka Chidi Abdul MC lecturer. Ọ dị mma Chibudize anyị kpọmkwem echi mgbe anyị ga na-ebe wetara gị ihe omume anyị akụkọ na egwu mgbe ochie tutu ruo mgbe ahụ aha m ka ụtọkwarị ihe ọgbanwebedị aha nna m Christopher na Margaret Ụba Bolome Chinonso Ụba bụ nso nkwa ọchịagha n'ikuku nke mbụ n'ala Igbo, eziokwu atụ egwu nke izizi na steeti Imo, obi ụtọ ndị Imo ka Chinefe gaa n'ihu gọchipụla m nne ka nyere ahụzi anyị pete.